ndị Igbo investment ya egbu unu. Ndị Igbo anyị like investment ekwa, and anyị na-eme invest a na ọbụkwa na ala Igbo be anyị na-eme invest ebe ọbụla anyị jere. Ebe ọbụla anyị jere a sị na onye ọbụla chụrụ ego ibute ike si mewe investment nọ ife achọ, ị na-emegheri, ị na-ezuzu yali, ị na-eyuzu brain ya ọfụma. Ebe ọbụla i jere ime investment, ebe ọbụla i jere ime investment, ị na-akakwuyali. Emesi unu asị na ndị aboki, ị na-akpọ ndị Hausa aboki na famara ife, ndị na-ashine shoe na ala Igbo na famara ife, ha na-eche nche, ha na-esevu ego ha na onwe ifefa pasta na onwe ife aboki na-eme invest na ala Igbo. Ị na-akpọ fa aboki ekwa, ịma na fa ka unu wee nwee sense. Aboki ka unu wee mara ife. Ọlụ sia nche a ọ na-alụ, shine sia shoe ọ na-ashine, unu akpọ ya aboki go away here. Nekwa aboki mee nke nwa aboki ka ebulele. Ịghọtago, ọ na-abefa ujeje mee investment. Ọ na-amụ na na-akakwu ya na-akpọfa aboki ebe ọbụla nje mee investment. Anụmanụ nwanne anyị nwoke ka ka okwu ki akụkọ ya juru m isi, ama m ebe mesi bido ebido. Akụkọ ya juru m isi, ama m ebe mesi wee bido. Ọ bịara obodo a as God may have it, o mesie tiyalia kwụyalia nke wee kwụta ego wee go ihe na go flat n'obodo a. Flat a na-ele n'obodo a bezon o nwere akwụkwọ obodo anyway. O nwere akwụkwọ obodo wee sizie o jiri akwụkwọ, at least o jiri akwụkwọ anụmanụ nwaanyị obodo ọlị na n'ikpe wee go dịtị na o ji akwụkwọ nke ya nwa wee go. Yes, ọ dị oke. Bet kedu ihe ị na-eme investment na outside? Kedu ife unu na-egbu onwe na-eme investment outside? Na ala Igbo jeenu mee investment. Ala Igbo, onye ọbụla bụ onye Igbo bido ị na-eme investment na ala Igbo. Ị mara ala Igbo anọ na ndị ọcha investors ya na-achọta anyị. Unu enwere uche nke a. Unu achọrọ ka ala Igbo nwee foreign investors ka a na-ajụ na-akụrụ n'aka. Mepesie ihe niile na apụta isi na na ọkụ adịrọ na ụzọ adịrọ nkewa beti ị nwere ego ije emepe ebe ọzọ. That thing ihe eje wee mee manage welu generator lista or whatsoever, mee invest na be nna gị, mepe factories. Ụmụazị gụchara akwụkwọ enwetara ọrụ fa chọta ọrụ. Unu na-akakwuyali na-eje emegasị na-etufusi ego eme investment ebe ihe ebuzie n'isi wee nata. Ndị nke me na Lagos achụwa ha ya ebu ngwogwo ya, na ndị nke ugwu Hausa ngwogwo pụrụ ngwogwo na n'iyi ka nkụ a na-emegheli. Iche na white skid one shishi mo enwe m ike iji eme investment outside elesi na ala Igbo. Ebe ọbụla akpọrọ ala Igbo butuo ike ya ebe a. Yes, esem na asị na-eburu de anabazia n'obi. Ọ bụrụzi chụta ego ịnaba n'obi be nna ijeje gosi je mepe ebe niile, tisa ebe niile, ife a na-eme unu na-akakwuyarị. Anụmanụ abịa go flat n'obodo a. Yes, o ji ego nke wee gotie, o ji akwụkwọ ya wee gotie, quite alright. But o mesizi lapụ obodo a. Onye oke uche ndị Igbo ọ chọrọ ilie, ọ chọkwana ilie ka o jee mee investment na Nigeria, ọ chọkwana ilie ka o were gị mee another thing. Ọ lapịa sizie ka ọ na-analụ lent. Ndị Igbo na uche oke amamihe, oke ịchụ ego ka o wee na-enweta ego wee mezie wee mee akwụkwọ gawa ebe nwa ọ gara. Amamasị no Sepana ka si na-ebe ka ọ gara, mana I think any of the Ishia country ka ọ gara. Amamihe o jere ebe a jeje konukọ wee tikpuo n'ime, etikpuo anụmanụ a n'ime, etikpuo anụmanụ a n'ime. Then ebe o goziri ebe o mezi investment n'obodo a, anụmanụ nwaanyị obodo mụtalịa nwa ka o were ihe niile. O jikwa akwụkwọ dị ledi wee go, o mee na ọ na-akwọ ya ka o ji wee go, wee were ihe niile wee lanye anụmanụ a nwaanyị mụtalịa nwa n'aka based on because of anabayara dị ledi ji lie. Nya ka nna anụ na asị na that flat a na-agwa ya na asị na the lady elegie, asị na ọla ebu ka asị na ọla ebu nke nwaanyị na asị na ole nia. Hey, ana m anụ nke isi gba m pim ole gie because o ji the whole document.
but ọ dịrọ n'afa nyanwa na ọ dị n'afa nke nwoke because nke nwoke bịara obodo a early wee yuzuo nọmba 6 at least nweta ID obodo wee weziere wee gozie flat a asị ka asị I'm talking to you na asị na nke nwaanyị elenie ọ sị say it's been long time no ka nsọ n'Igbo no tege aka na ya da n'ọnụ anụmanụ ka ihe ọ ya nọzi nke a ego na-aka ya nke ọ na-eme nke ọchị iji ego mee nkewa na-akọ nonsense wee ladies flat na-agwakwa ihe a na-agwa ya na o wee na-alie na befa ofu enyi nwoke dị anụmanụ anụwa si ebe a wee gaba ihe na isi akọntị bụ ife na-ekwu si kịta na ada enwetazi dị ga n'igwe nọ nke nwaanyị bụzi ihe bịasị gwu ya si ọnụzi n'ọnụ nke nwaanyị ọ gwara ya pọmpa plen si ya na ihe elenie adị na ya nọzi saịda na onwe ka o si wee dapụta na ihe mebu na o mesie na o nwekwe nke nwa bifo na the guy na ọda anụzi onu the guy na ọ dịka o chenjigo nọmba jeje n'nwaanyị ọzọ jeje mee nkewa jeje lapịa nkewa nke ọmaazi ma this guy ke problem onwe na-anụzi na this guy bụ n'ime ka ọ banye n'ime ka etibara ya n'ime for long time amarọ m na otu nnụtazi na bụ na mmadụ asị na nwaanyị obodo lele property nwoke banye onye mee nji wee bịa kọba ụka na ma amarọ how long ọ nọgo that place ma asị na ada anụzi nkụta ya ifule ya kedu ife me na ilelo that place na ilelo na ya na bụ less than a million less than ego ne ọ dị ọmama ego ne amara m biko unu etinyere m isi osi mgbaka amara m gị nwa m ego ne flat nọ n'obodo a kịta ilezie wee jewe bi na jika iwere ejeme investment na buy men inwe flat n'obodo a inwere ụlọ n'obodo ị na-akwụ ụgwọ inwere ụlọ n'obodo ị na-akwụ ụgwọ ekwa oke ọ bụrụ na ụlọ mkpọrọ ọnọ kịta osi n'ụlọ mkpọrọ a wee pụtazie ọ nọrọ n'ụlọ mkpọrọ a wee nụzie ife agwụ ya ọ na-otiburu ebe a nwụrụ nyụọ anya ọ bụrụ ife o metere onwe ya ekwa susuben investment papa investment nekwa ana Igbo jee mee investment ọ bụla iche ime ịchọkwa imebe ebe a imebe na be mmadụ imesi ebe mmadụ ọta na ebe a yelolu wee na ihe mie gịnị emesịa kọlụ story nke aga